Igbo ndị ọma na-ege ntị, ndewonu. O jile nkeji iri gafee elekere abụọ nke ehihie na ụlọọrụ Salem TV n'oge dị ugbu a. N'atụfughị oge, anyị chọrọ iji ohere na-ewetara unu otu ya bụ akụkọ egwuregwu na asọmpi nke asọga na ya bụ Afcon nke 2024 si wee na-aga. N'otu aka ahụ, ya bụ echi gara aga, the Elephants of Cote d'Ivoire ebeela ọbara ebe ha na-ebe akwa dịka the National Thunders of Equatorial Guinea ji ọkpa nnọọ asataghị otu wee merie ha na ya bụ Afcon nke 2024. Ya bụ mba Cote d'Ivoire bụ ndị hiwere ya bụ Afcon apụọla na egwuregwu na asọmpi nke ya bụ Afcon nke 2024 dịka mamịrị achọọla ha dịka o si wee chọọ ọkụkọ. N'otu aka ahụ, the Super Eagles of Nigeria ji ofu goolu asataghị ofu wee merie the African White Dogs of Guinea-Bissau echi gara aga. A na-ejizi ohere na-eme ka ụnụ mara na the National Thunders of Equatorial Guinea na ya bụ the Super Eagles of Nigeria apụtago ịgba egwu eburuọla nke ndị oyibo na-akpọ knockout stage. N'otu aka ahụ, ya bụ echi gara aga, the Pharaohs of Egypt na the Blue Sharks of Cape Verde gbara 2-2 draw na ya bụ asọmpi nke asọkọga na ya bụ Afcon nke 2024. Ya bụ the Black Stars of Ghana na mba Mozambique ndị nke amara dịka the Mambas gbakwara 2-2 draw. Nke a na-egosizi na ya bụ the Pharaohs of Egypt na the Blue Sharks of Cape Verde apụtago ịgba egwu eburuọla nke ndị oyibo na-akpọ knockout. Ya bụ the Black Stars of Ghana na mba Mozambique ndị nke amara dịka the Mambas ga-akwadozi ka ha bawa ụgbọelu wee laghachiwa obodo ha wee nọrọza n'ụlọ ha wee kiriwe ya bụ Afcon na onyonyo n'ihi na ya bụ mamịrị achọọla ha dịka o si wee chọọ ọkụkọ na ya bụ Afcon nke 2024. A ga na-echezi ọtụtụ mba ndị ọzọ ndị nke na-agbachabe ya bụ maachị nke group stage ha ka ha gbaa n'ụbọchị taa nakwa echi na izu na-abịa abịa ka a mara ndị nke ga-akwadokwe wee soro ndị ọzọ lawa nakwa ndị nke ga-anọ wee chere maka ịgba egwu eburuọla na ya bụ Afcon nke 2024. Igbo ndị ọma na-ege ntị, ọ bụ otu a ka ya bụ Afcon nke 2024 si wee na-aga n'oge dị ugbu a. Ka na-egekwe ntị ma na-eso anyị na ihe a na-eme na ụlọọrụ Salem TV ebe a n'ihi na anyị ga na-ewetara unu ozi egwuregwu otu ya bụ Afcon na ihe ndị ọzọ si wee na-aga na ụlọọrụ Salem TV ebe a. N'atụfughị oge, achọrọ m iji ohere a na-ekele mmadụ dịka Pastọ Franklin Uche, onye nke zitere anyị kpakpando nke izizi n'ụlọọrụ Salem TV ebe a kemgbe Salem TV si wee malite. Ya bụ kpakpando bụ nke ndị oyibo na-akpọ star. O ji ya wee kwado anyị na ụlọọrụ Salem TV ebe a. Anyị na-asị ya jidekwa aka nga o ji n'ihi na ka o ji ka mma. N'otu aka ha chọkwa m iji ohere na-ekele mmadụ niile ndị nke anyị na-eme na ụlọọrụ Salem TV ebe a na-amasị, ndị nke na-ekesa onyonyo nke anyị na-emepụta, ndị nke na-ele ya ele nakwa ndị nke na-eme ndị enyi ha nwoke na ndị enyi ha nwaanyị invite na ụlọọrụ Salem TV ebe a. Anyị na-asụ unu jisi ike, anyị na-ejikwa ohere na-ekele unu na-asụ unu jide aka nga unu ji n'ihi na ka unu ji ka mma. Igbo ndị ọma na-ege ntị, ọ ka bụ na ụlọọrụ Salem TV ka anyị si na-ewetara ozi akpa egwuregwu otu ya bụ Afcon nke 2024 si wee na-aga. Na-eso na anyị na ife a na-eme n'ihi na anyị ga na-ewetara ozi otu ya bụ egwuregwu si wee na-aga. Daalụkwa na orie nne.